ụmụnne m nene inene ife nwanne anyị nwoke a kwuru ka m welu kwuo ife m chọrọ ikwu. Ana m abịa obere oge. Nwere reason why nji wee sị ka m post video maka adịghị ama yọtago dibịa eme gwọchalụ gị ọgwụ sị gị gaba n'ụzọ ya oye ndị ekpele asị gị na gị gaba n'ụzọ ya oye. Nwanne afọ gị bụkwa sọrị o. Ihe akịta ịfụla ebe a bụ Hong Kong airport. Eme m video by myself yọtago akpa niile na-abata Hong Kong ihe a ka ọ na-aga tru maka adịghị ama most especially akpasi Thailand, Brazil, ụmụ obodo a ama na a na-azụsi ahịa ike na ya. Akpa ọbụla batara ebe a ihe a bụ ihe ọ na-aga tru. Ọ ga-agachakwa tru normal check-up o. Ọ bịakwa ebe a nkịta esie ya imi. Akpa ọbụla nkịta siri imi 2 times ama aka ya dị akpa agba nkịtị abịazi onye nwe ebezi iburu ya nwanne agụ gbaa ya ọkụ maka adịghị ama video ifu m na-eshi ya just to make sure na ịdị careful adịghị ama. Ịbịa n'obodo a kịta ụmụazị be anyị nọ n'ime karịrị ụmụazị be anyị ndị nọ n'ilo. Yes, and onye ọbụla aka kparara from now to next 10 years ị ga-afụzi ya anya ọzọ biko. So achọrọ m ihe ọbụla ị na-eme uche gị adịghị ama dibịa agbachalụ gị afa sị gị na gị gaba n'ụzọ ya oye. Nwanne atụpụkwara narị ọnụ o. Hong Kong ga-anakwa achị na nke ikpeazụ a. Ihe efere ebe a Hong Kong airport yọtago most especially ụmụ akpasi ụmụ obodo dị ahịa obodo a ha ma na a na-azụsi ahịa ike. Obodo a kịta ịfụ na anyị nọ n'ime maka obodo a na-azụsi ahịa ike. So a sịkwara na m agwụlọ gị. I decided to share this video to make sure that I save my brothers and sisters. Adịghị ama yọtago Hong Kong ga-anakwa ha achị ọkwa kọpụ ka a na-eji amagharị mmadụ nga. Abịa m obodo a since 2008. O nwere onye ndị ejidecha up to today afụbeghị ha anya. So ọkwa ka iwee cheki o. I came in peace. Ọkwụ na afụ gị ya. Ọkwụ na ụfụrụ ndụmọdụ onye rụ n'ụfụrụ ife ọkọwa maka onye jere ije ya agwa gị ife ọfụrụ eje ka m ije ka amaka m ihe. O nwere ife m chọrọ ikwu. Genuine wealth is genuine wealth. Chukwu na-akpọ law breakers asị. Chukwu ada agọzi onye ọbụla na-adị iwu. Ije n'obodo mmadụ eda iwu ime ife asịsị eme na chuo agbụrụ na afa. Onwe onye dibịa ọbụla ma ọ pastọ ọbụla na-anaghị ego na-ekpere gị ekpere ka ị nwee jọ n'ime si ọ chọrọ ịjụ gị ife ị na-eje ịlụ. Ọ na-agọzi gị nyegasịa gị prayer materials. Ọ jụrọ gị ese. Ịma na onye ahụ bụ suspect. Yes, na-ewu isi gị success. Ọ chọrọ ịma ọ bụcha na ịtụrụ ya sị tụgodoro ya sị ọ nọrọ under the influence of the Holy Spirit. O kwesịrị ka a gbagharị ya ama. O nwere ike dị discourage ọ ya mara izi na obi ajụọ ya oyi n'ikpe ekpere. Now ọ bụrụkwanụ na ha na-ana gị tithe ọ na-ana gị ego ha achọrọ ịma ka isi wee kpata ego, achọrọ ịma ka isi were bunata ya. Ịma na onye abịa corporate ọsụ ya bụrụ dibịa ma pastọ ezigbo onye ori ka onye ahụ bụ. Ọ dịrọ possible ka a medical doctor nyewe gị ọgwụ without diagnosis. Ọ dịrọ possible. A professional medical doctor ka esi wee collect a tithe or seed offering without thinking ka the source of the wealth. You are a thief. Ịbụ onye ori, ịbụ dibịa, ịbụ pastọ nke ọrụ ịkpọrọ onwe gị. You are a thief. You are a thief. You guys mislead go so many youths into prisons while the rest of others none of their early graves. Many of them because of quest for money, get quick rich syndrome. Kedu ihe nwaanyị a kịta na-achọ? Kedu ife ọ na-eburu ọgwụ na this age? Mbụ mama ya negodo ha age wee na-esi nri aja na-ekpo aja ụmụazị na age ya. Nekwa nwoke nke a enwudekwara tupu enwude nwaanyị a. Kedu ihe ọ na-achọ na age ya? Ka ife ọ na-eburu ntụ na age ya? How long ka ndị agha anọkwu n'ụwa wee nwụ? Ka ọ ịkpara ụmụazị ego ọjọọ were ya wee ka nke iberibe wee nabazie ọnyanwa. Unu wee jee iji ifere ya eme unu mee agbụrụ unu. Kedu ndị ya dị boodu pụta kịta enwudere unu ka esoro unu ịnọ maka na onye jee ọgazieri ya ezukọ rie ṅụọ etuba afa chi onye ahụ echichi. O wee ka butere dibịa moto butere pastọ moto weta taịtị n'ụlọ ụka maka na ejeru maka asị na ọgaziere onye ọ dịka okwere chi ya n'aka. Mana ọ na ije ọghọ gị otu ọ ghọrọ ndị a kịta ụnụ fụrụ na ọgbado na a na-agbaka aka eri uru mana enwude gị jee nga n'isi. Ịfụ na ọsọ ndị a ya eje nga.
ọ bụrụ ije ụwa. Ndị nke je wee nata wee buru ike nata, a na-aghafuzi ego. Ịfụrụ ya? Ha na-aghafusi ego. Achọrọ ịma ebe ego ha si. A na-etu ha afa. Ha achọrọkwa ịma ndị na-ego ọgwụ ike ha bụ nata. Ọ ya ka nsị ka ngwa unu, neenụ ndị na-ego ọgwụ unu ahụ ebe a, nee ya ọgwụ unu bunatara. Gị nwa na-atụ okwute n'ahịa chọrọ ime onye ọ na-ada n'isi, nee mkpụrụ unu kụrụ ka ọ na-amị. Na ndị akịta a kụrụ ịga ka ndị ala, ụbụrụ ha aghakọsị ya na. Nee ma ndị nke anọcha na ana dị anya ka nkukurubụba. Nee ya ha adị echezi eche ka mmadụ. Unu ejidogo life use destroy ya. Were ya kwụba 3 dekin, were ya gbaa ana, esi na ọ ya adịrị gị na mma. Nee kọstọmas unu ebe a, na ndị na-ego ahịa unu na-ebunata. Maka ị nwere laịsensị. Ị meelesi nwe ya pharmaceutical companies, ha nwe laịsensị ha ji ebunata nke ha. Si ibunata nke azụ ụlọ, na result ya na society. On the kidnappers or customers, ritualists, killer headers, on the rapists, organ harvesters, yahoo boys, hookup girls, ndị runs girls. Ọkwa ịfụrụ ya, nee ya. Ma gị nwa bụ pastọ na-anara ego, nee ya. Na-ekpere ndị drug pushers ekpere, nee the result. Ma gị nwa bụ onye dibịa, nee the result. Ma gị nwa bụ nnụnụ na-ebupụ afịa na-ebunata. Ịbanye n'ụgbọelu, iburu n'obi, azụ ụgbọelu akarasị ebe ka mkpụrụ obi gị na-eje. Unu nwa bụ the chief engineers. Ife niile anyị na-afụ na society anyị taa, dị so ugly and ungodly. Nee ya, unu nwa ọbara niile a na-akwafu dị unu n'isi. Ọbara niile a na-akwafu dị unu n'isi. Unu nwa na-discourage our youth from hard labor. Unu mee ha mụrụzi na-enwe dignity na labor. Unu nwa kpata ya ebe a na-ebute ike. N'ọnọdụ our youth nọ tata, just to get rich and die young. Maka onye dị ndụ na-ayị ala ka ezi isi ndụ ọ dị, ụbụrụ ha aghakọọna. Ife ahụ ọ ṅụrụ in few minutes, destroy ya life ya for the rest of his or her life. Mana iji ego a na-azụ ụmụ nke gị na ọ ya agaziri gị. Ịgba bọọlụ na ha jọ na-achịghata gị. Igbuo mma n'elu okwute, aja okwute aba gị anya, itinye aka n'ogbe akwa aka wa gị mmee. Enwe law of karma. You will not escape it. Ife ọsọ gị kpee ekpere, ife ọsọ gị bụla philanthropist. Ife Chukwu na-agbakọ the source of your wealth. Ọ ma ya motive tupu iji ịkpata ego a na-ekpata ya ka i weli ya rụọ ọrụ ebere ka etobe gị. God is the final judge. Hapụ ife ị na-emegharị ndị mmadụ anya. Maka na Chukwu ma nke onye na-eme. Uche unu dị ya ka iwepụ aka n'ife ọjọọ. Ọ na-ekwụsịrị ife ọjọọ akwụsịghị. If you don't stop evil, evil will stop you. This is ihe onyonyo. Aha m brother Paul Chigbo ka emesịa. The best of